ụtụtụ ọma na-apụtagokwanụ. Ọsha Mbali TV apụtagokwanụ ọzọ iji wee tụkwa ụfọdụ enu Igbo ka anyị ma nke anyị na-amalụ. Anyị na-atụ inu Igbo maka inu Igbo ka ndị Igbo ji wee mere okwu, maka na okwu ndị Igbo si na onye na-amalụ nne ya ma nne ya adapụ ya nzụ afịa. Biko achọrọ m ka anyị bụ ụmụ Igbo mara otu esi atụ inu Igbo, ka anyị na-atụ ya ka ọ dị anyị n'ọbara, dịkwa anyị n'omume. Inu nke mbụ anyị ebido na ya tata ya na-asị na onye na-amara egbu mma mmiri na-egbuji ụkwụ, ma ese mma mmiri wee onye na-egbu ọ na-eze ụkwụ ya. Gịnị wụ mma mmiri? Mma mmiri wụ ka m wee nya na mmadụ na-abụ nọ na mmiri, otu esi anọ na-asụ ọfịa ka ebe a na mmiri wee jee igbu mma. Ike mara egbu ji ekwu, maka igbuo ya nwere ife ihe egbu ya, igbuo onye ọbịa n'ụkwụ egbuo. Ife ọ pụtara na ife niile a na-amụ ya amụ, ife niile a na-akwado ya akwado ma mụọ ya amụ, ịmụ ife mụta ya. Ofu akwa ị na-azụkwa onye na-amara egbu mma mmiri na-egbuji ụkwụ. Ndị be a na-adị mma ka anyị mụọ ife amụọ mụta ya. Onwe aka ọla ịchọ ịmụ ije mụọ ya amụọ, ịmụ anya ya amụta ya, ịmụtakwa ya imezi anya ya egbujiri okwu ma o mebie ife. Inu nke bụ anyị atụ si na okwu ji agụ mgbada abịara ya ụgwọ. Okwu ji agụ mgbada abịara ya ụgwọ. Ka ife inu nke pụta ka nkọwagoro inu nwa mana agụ wa anụ si ike, mgbada wụkwa anụ ma agba ọsọ, and agụ na mgbada awụlọ ada akpakọ, and agụ na-eri mgbada mgbe ọbụla. Mgbada bụ nni agụ. O wee lụzie ka m wee nya na agụ nọ n'ime ọfịa, dinta wee gbaa anya egbe, okwu wee jie ya. Mgbe afọ ka mgbada ga-asị ọkwa okwu ejigoyi, ngwa bịa nkịta ka anyị enwe efe. Ụmụ mgbada na-abịaziri ya ụgwọ, na-abịazi si ngwa bịa ka anyị nụọ ị na-eme na ị na-emeka. Ka ọ pụtakwa nọ mgbe mmadụ nọ n'ụkọ ka ndị ilie na-abịa. Ife mee mmadụ ndị ilie abịara ya ụgwọ. Inu nke ịtọ anyị atụkwasị na ọ dechala osie n'imi ya aga mmadụ anọrọ dechala oti n'ọnụ. Ọ dechala osie n'imi ya aga mmadụ anọrọ dechala osi n'ọnụ. Ebe ọ dechala osie n'imi, wụ ka m wee nya onwe ebe atọwa mmanụ yafu ayafu ma ofu ife asụsụ ewena. Ka m were ụmụazị ma onye ụsa, onye ka ọ gafeta ebe a ọsị ka ebe ọ ife ebe ọ jọs bụ mechalugodi tinye ya n'imi si ka ebe ọ ife ebe maka ọmalụ ife ọ na ọwụ, and ebe ahụ asịkwasị eje na ya. O tinye ya n'imi, ndị ma asịkwa n'imi ka o tirie na olikwa n'iri. Ọsị mgbe mmadụ na-anọrọ oli oti n'ọnụ, nke ọ nezi anya nwere onye ọfụ oti n'ọnụ. Nke nwa ahụ ife inu nke pụta. Ife nke pụta ahụ na ụfọdụ na-eme ife ọ nọ nwere onye mmanụ, o mee ife ọ nwere onye fụ, o mee ya. Ụfọdụ na-eme gbamputu n'ihu gbamputu n'azụ, gịnị akpụcha gị na ọzọ mee ife ọzọ.